onye bi n'igwe ikuku ama n'ọnyale chi mara obi m izuru keme odubuga m okporo azụ anyanwụ ụtụtụ kulie na n'otito izuru keme agụ na-eche mba olori ihe lere ka na-akpọ gị chika dibịale izuru keme ọ kacha obi echeta echezọ mkpachimo adabiri aṅụrị ya izuru keme ọkwa gị bi n'elu mana ọgọdọ gị na-apụ n'ala eze m agalaba jigwe izuru keme Chukwu okike abịa maka na-akpọ gị eze ka eze ka ibue ugwu anarị atụ egwule izuru keme gaa n'ogbu anụ kpọrọ nkụ na-eji ọnụ ka ibue oke osimiri atatale izuru keme nwanne otu onye anasụ na-abịala ikuku ama n'ọnyale izuru keme onye mbụ n'ikpeazụ dike na dị mkpale ọka ome kibue izuru keme odogwu akataka odogwu n'agha kebu ọgbara nkịta okwu juru n'ọnụ ya izuru keme okwutere onye megidere eze ka ibue odubuga m okporo azụ chimo izuru keme ọkwa gị jere ala mmụọ eze kezi jere ala mmụọ eze jere ala mmụọ matụrụ ugo nata